aga m ghe nwanne m Flavor na Sima ya bụ egwu dabara ehe ekwenyere m n'eziokwu na isokwa mgbarịa ya bụ egwu ị ga-ekwenyekwa n'eziokwu na o mekwara gịnị ndaba no one like you nye m ntị dịka m kwuru ya Chineke kechala ihe niile o kere ka gị bụ mmadụ ka ihe ga-abụ n'elu ụwa ịma na ọganihu gị ọ dịghị onye ji ya ọ dịghị onye ọ dị n'aka bụ onye Chineke maka ọ dịghị eme gịnị agbanwe ikwenyeghala na ọganihu gị dị Chineke n'aka na ọ naghị enwe mgbanwe mgbe ahụ ka ị ga-ahụ na ihe ọma ga-ebido mewe na ndụ gị mata n'eziokwu na onweghị ihe yiri gịnị mmachi Chineke enweghị mmachi onweghị njedebe kama mgbe ụfọdụ ọ bụ anyị ji aka anyị etinye onwe anyị n'ọnọdụ njedebe maọbụ mmachi gwa m ka mmadụ ga-eji mepe ọnụ ya sị ihe ọbụla chi bọtara ka anyị were ya otu ahụ kpụfe asọ mmiri ọ bụghị ihe ọbụla chi bọtara ka anyị were ya otu ahụ Chineke m ọ bụrụ ndị iti ha kpọọ ya unchangeable God ọ naghị agbanwe Chineke anaghị enwe mgbanwe otu ị nọkwa gị ma bụ oyiyi ya o kere gị n'oyiyi ya kwenye n'ihe ahụ Chineke bụ ihe mbụ ka mbụ ihe bụkwa ka ịbụ amaghị m ihe ndị mmadụ na-eche n'ebo ekwenyela na nke ha ahụ ama m ọgụgụ ha na-edete gị ekwenyela na nke ha ahụ kwenye na nke gị ihe ahụ ịbụ ka ịbụ ihe ahụ ị chọrọ ịbụ ka ị ga-abụ ma ọ bụrụ na ị ga-enwe ike kwenye n'eziokwu na Chineke onweghị mmachi onweghị njedebe atụmatụ ya niile ọrụ ya ọbụla enweghị njedebe ọ gwụchakwala mgbe ihe ahụ ị na-achọ zuru oke dịka m kwuru ya ị nwere ike ga-eche na ị nweela njedebe mgbe ị ga-eru ebe ahụ gị lepụkwa anya n'ihu gị hụkwa na o nwekwara ebe ọzọ ị ga-eme gịnị agawa nke a gosiri gị na Chineke enweghị gịnị njedebe ị ga-ejizi aka gị emezi onwe gị ka ị nwee ihe njedebe ọ bụrụ na ndị enyi gị ga-eme ka ị nwee ihe njedebe gbanwee ha ọ bụghị njọ ọ bụrụ na ebe ibi obi ga-eme ka ị nwee ihe njedebe gbanwee ya ọ bụghị njọ ya bụrụ na ahịa na-azụ na-enye gị uche ihe njedebe gbanwee uche njedebe ahụ do you know that your thought can limit you echiche gị nwere ike nye gị mmachi ihe ị na-eche nwere ike nye gị mmachi chewe echiche na ọ ga-ekwe mee anakwala eche na agaghị eme ya ikwenyeghala na ọ ga-ekwe mee gbanwee ndụ gị ịgbanwee ndụ gị ụbọchị ọbụla ị bidoro because there is a saying that says any day you think of changing your thoughts automatically your situation will change ụbọchị ọbụla ị megidere gị kwenye na ị ga-agbanwe echiche gị na ndụ a ị hụrụ ọnọdụ gị ọbụla ga-eme gịnị ga-agbanwe ọ bụ ihe Chineke jiri bụrụ gịnị onye na-adịghị agbanwe unchangeable God ọ bara gị uru ime gịnị kwenye na enweghị mmachi n'ebe Chineke nọ enweghị njedebe maka ọ bụghị nwere ike ga-enwe njedebe maka n'ebe Chineke nọ ihe njedebe mere gịnị ọ dịghị no limitation let me tell you every power of limitation nke na-eme gị ka ị ghara iru ebe ahụ ị ga-eru welie aka gị si ya na ọ gaghị adị isi ama m ebe o si abịa mana enwere ike ka ike ahụ ka ike bụ onye Chineke nyela gị ike ahụ ọ nọ n'uche gị chee na ọ ga-adịrị gị na mma icheghala ya adịrị gị na mma maka ị na-eche na ọ bụ ụsọ gị pụọ n'iro pụọ n'ezi pụọ na mbara ezi gaa hụ na o nwere ndị ọnọdụ nke gị ka nke ha mma mgbe ahụ nke ị ga-eji mee gịnị si Chineke ọ bụ taa ka ịdị ugbu a ka m matara na ị dịghị eme gịnị agbanwe ọ bụghị n'ọnụ gị dịka ijiri gaa anyị ntị ekwenyere m n'eziokwu na ọ nọrọ ihe anyị kwuru marakwanụ n'oge amara
ihe njiri wetara gị oge amara bụ ka ịmata n'eziokwu na Chineke na-arụ ọrụ karịa dịka isi eche. O nweghị onye unu na ya nọrọrị taa ma ọ bụghị m onwe m Kinsili ụwa m Afrịka. Soro anyị gaa na soshal midia anyị n'ihu akwụkwọ anyị nke na-akpọ Facebook, ị ga-enwetasi mbido. Ọ bụ na Instagram ndị ọ dị ọsịsọ, ị ga-enwetasi mbido. Ọ na Twitter nke bụ chọchọchọ maọbụ nwanne onye na-agba agba, ị ga-enwetasi mbido. Dịka ị na-aga ebe ahụ na-achọ ya bụ ihe, jiri nwayọọ gbarịa ya bụ egwu nke nwanne anyị Evangelist Oluchi Dominic nyere anyị, ọsị anyị Unchangeable God. Ya bụ efere egwu ikwenye amara ga-eme gịnị? Ihe niile adị ka ọ dị. Unchangeable God. Dịka ị na-agbara ya bụ egwu, a ga-enwe ihe mgbanwe na ndụ gị dịka ị na-ekwenye n'aha Jizọs. Ebe anyị kwụsịrị taa, echikwa anyị n'unu ebidokwa ebe ọzọ. Ị gaghị anwụ, anyị agaghị